nke na-ekwu maka Senate na Akpabio na Tinubu bụ obere njọ na nke Anambra State na ha gọvanọ chọka pass ya law kịta in the next 30 minutes na dee ya ede weta ha ka ndị house ede o decha weta ozugbo kpọọ ndị house ebe ma enwekana na butu moto esa na ha ncha niile anyị nwa bụ ndị Igbo nwere ihe ụfọdụ ọ ga-abụ ndị mba ọzọ mewe ebe a ha na-eme ha ga-asị na ọ bụrụkwa na Igbo na ọma mmekọ etu a ihe eji enwepụta ndị omebe iwu ma House of Assembly ma reps ma Senate ma ndị legislative arm ndị local government ihe eji ewepụta ha bụ na uche ofu onye adịghị ezu oke na ọ bụrụ na emekata onye nọ n'isi executive wee kpawa aghịrị ya ka ha kpọghachite ya azụ si ya mba a na-akpọ ụfọdụ oversight function mana ọ bụrụ na ndị omebe iwu aghọzie ndị personal assistant nke gọvanọ maọbụ chairman maọbụ president dịka ọ dị tata mana na igwe ejego nga ihe anyị ji kwuo ya bụ enwere vidio nkiri mbọsị a hụkpa m n'obi dịka a ga-asị na ya bụ ihe amalitekwane na ọ na ha emekwe kịta oderideri gbadata n'Igbo ịma na mgbe ụfọdụ asị na ọmarụ na kaanyị na ọmarụ na kaanyị emekwa oruo ma a na-eme ihe Boko Haram ụfọdụ ndị be anyị anụ na-akpọ ndị be anyị nọ na Meduguri unu na-atawanụ na enwere ihe ji unu ebe ahụ na-ama ha na ọ ga-emecha rukwu anyị ma n'ime ụlọ ebe ị nọ tata ndị ugwu bụ ndị na-agbara anyị ọkada na ala Igbo niile gba gburugburu ndị ugwu bụ ndị na-egwu wel ndị ugwu bụ ihe na-eme ihe ọbụla a na-eme eme ya bụ na o nwere ike iru na be anyị na ọ bụrụ na anyị ebido ha n'ụtụtụ chụwa ya bụ ewu ojii ngwa kirienu vidio a. All right, Yoruba people, I need you to see this. Now, those were Ogun State lawmakers bowing to the state governor, and I am sorry to say this, Yoruba people, if this is your idea of respect, then cut me out. A state house of assembly isn't supposed to worship the governor like we've seen in that video. It is supposed to scrutinize him. Epetike. UGWUMBA. Onye nke m. Epetike no. Ndị ba ekene m. Yeah. Epetike iso kirie video a. Ka ị na-ekiri gị na-agba gị n'obi. Maka na ndị amaghị m ka gọvanọ Ogun State onyenwa tọchara ndị niile nọ ebe ahụ. Echeghị m na eziokwu na ọ tọchara ndị House of Assembly niile n'otu n'otu. Nke ha wee bịa na ihe na bịa kpọrọ isi na maza etu ndị Yoruba na-esi amaza. Ọ bụ na ọ tọchara fa o nwere anything to do with ife ha merụ because na ekele ọlụ eke na my grandfather bụ nya bụ see igwe mụnwa bụrụ onowu ọ ya stọpụ m ịgwa mpa na nke awa ọkụ na ihe against obodo na o megidere iwu obodo fọ ndị bịa postrate ha nche na House of Assembly letis reflect na video postrate na-asụ ihe nwa na-asụ ya na-ekene na-ejolize ya bụ because na ha wee lapịọm ọ bụrụ so ebe a ka ọ kwụsịrị maka maka ọ dị n'Enugu mana na Anambra State House of Assembly starting from nke even nke Obiano sef ha shekta obodo nwe obere ha ekweghị nwe obere mana nke Soludo every House of Assembly bụ SA. Special assistant. Yes. About the senior special assistant. SA nwere special advisor, which is a special advisor na-eje ESCO meeting. Ndị na-ekwu special assistant ya ndị na-ehelp gọvanọ Ebu Akpa. Ịmana majority of members of House of Assembly Anambra State ije na their WhatsApp DP ife dị na-abụ foto gọvanọ. Exactly. Ndị kwesịrị inwe oversight, ndị kwesịrị gọvanọ si unu na ya chọrọ igwe hotel unu akpọ ya sabi ebe come and sit down. What did you just say? Gịnị ka iji eme? Ndị kwesịrị emecha budget na-esi ikpe akọba defend budget coastal spending nke ọzọ. Maka ikpe ọ na-eshake ọkpọ ndị ministries ebe defend ya. Ọ bụrụ na ha si asị na ọnwa that no nwere mana nke na-ekwu maka Senate na Akpabio na Tinubu bụ obere njọ na nke Anambra State na ha gọvanọ chọka pass ya law kịta in the next 30 minutes na dee ya ede weta ha ka ndị house ede
odecha weta ozugbo kpọọ ndị house ebe enwekana na boot moto sign ha nche niile so nke ya na-afụ bụ because no policy ndị a and somebody video leti na nke anyị the worst. How many members of o mere one guy isi enyi nke ebe anyị amelụ yes ọ na-azụta ife gbasara ndị be ha ana ndị house ndị ọzọ ha chere gbaa ọsọ ka nye ma bụ cross ya enwere members of House of Assembly ife ha na-amachagharị ụfọdụ na-spend so much money ego adịrọ ha maka nke nyebiri fa they are not functioning any longer. What they represent Umaro was saying that they are plan impeachment the governor. Upon nine with House of Assembly working members look at governor Anambra State will be the second airport. A major project there to her or go through the house na Ikerion. Man, ano katasi na uwe ihe na ike kwa bụrụ na ka na ruga mezie ụnọ ha kwere na mbido nkịtazi ọ dịra ọbụna ife ka nsị ndị again arụgo kịta law mefo bụ commercial foreign purchase na ago 30%. Ife arụgoro akwụkwọ ndị nwe na agwa a na-ekwekwu nke ekwu na-ekwu ife ekwu na-ekwu ikwu nwa na ịmụkọ ihe mebisiri ebe ahụ ịma ndị crops emebisiri ife possess ela m ka ọsọ ndị ikere ọnwụ ụmụ obodo dịkasị okirikiri akpakọrọ ha niile so but the house did not say anything. Imana house ya pụta for that na contract alụlụ bụ ranshako farm mkpakam imana bekata asa na dualize ụzọ na Anambra State akụrụ 40 feet this side akụrụ 40 feet this side emeche nwere ka ọ bụ na ihe ejizu 5 feet ndị nke ọzọ distortion amankwụ ụgwa and no apologies imana house anaghị be one day kwede gọvanọ so ihe na-ekwu maka nke ndị Yoruba bụ na ọ dị aka ọchị ịma afọ na ana kene onye ọbụla na-enye ha pịam mana nke be anyị ka ị na-awụ ndazi kelee ebe our conscience and our duties dị. Ọ dị mma amaara m na amatago m ihe mgbe na 1983 mgbe Jim Obodo bụ gọvanọ marụ na Maazị Ọbụna na-aga House of Assembly even though na nwanne anyị na-ebu nwanne ma Jim ma Maazị Ọbụna mana enwere ihe ụfọdụ na-abụ eme etu a asị na-ekweghịkwa m anata ụlọ bịa gbaa ya amara m na Chukwuka Ọkadigbo bụ federal lawmaker eru ebe ahụ ihe ụfọdụ daa like this ọ sị na ekwe abịa kpaa ya akpa asị ngwa gburu tiri ebe a ka o wee daba mara na enwere mgbe ọ bụrụ na ị na-esonye akọ enwere mgbe gọvanọ na-achị Bendel steeti ka enwere ihe chegharị merie mgbe ahụ Bendel nke gbogbo ọ sị ya abịa n'ebe a na you are not welcome n'ihe a bụ steeti ya o gawakwa ebe ị nọ na Lagos bụ headquarter mgbe ahụ capital ọ sị you are not welcome na ọkwa steeti ma maka na ihe a bụ ihe a bụ ọrụ ekenyere iwu obodo kenyere isi na ihe a ka ị ga na-arụ mana ọ bụdịrị na ịnọkọta ijiri maka egwu ma agụụ wee weru ihe na dịka ịsọ wee ree at the end of the day ọ ga-anyụ gị kpakwu maka na afụna m na ọ bụ eziokwu na mgbe ụfọdụ a na-anọbe onye ụjọ na-arụbụ dịka aka mana ihe a na-eme mgbe ụfọdụ bụ maka echi maka igwe n'ụlọ ejikọ n'ụzọ ya bụ na ihe anyị fụrụ merinu na-eme na be anyị dịka Epetike kwuru mere na gọvanọ nwere ike ịnọ n'ebe ọ na-eri ofe onugbo aracha aka wee kwe nkwa ihe ọ maara na o kwesịrị ọ sịghị na ebidogo ihe ọ maara na o kwesịrị ịpas through the House of Assembly. E nwere mgbe Babangida na-achị ka ebitu ka iwe bụ second in command e nwere ihe ekwupụtara ọ dị m ka ihe gbasara OIC ka ọ gịnị ebitu ka iwe sị mba na ya akpabeghị ihe na Supreme Military Council mba na-enwebeghị etu esi nụ ihe dị etu a ọ bụ eziokwu na emechara gbawa ya mgba mana o kwugo na ụdị na onye a na-achị achị kwesịrị na iwu megidere na ọnwụ ihe ụfọdụ ọ na-eme anyị akpa ya akpa ọ bụrụ na ị bụ chairman obodo ma ọ bụ na ị bụ nke ọbụla bụ ị na-eme eze onye agbana m nwa na ofu ụbọchị na ị ga-eji isi n'akwa wee gaa nzukọ mana ndị a kwesịrị ịgwa gị ndị a iwu gwara ha na-agwa gị na-achọghị ịgwa gị maka ihe ha na-erite ma ọ bụ maka egwu ofu ụbọchị ị ga-agakwa ihe na mana ịma nnata ya bụ na ihe anyị na-agwa ndị mmadụ bụ biko tupu nke a
ọ daa na nke ịkpọ isi ana ma ọ bụ a na-apụtasị onye ọbụla gbasa akwa ya ihe ụfọdụ ndị ụka na-eme kịta pastọ na-apụta asị na ọma mbeta ụkwụ n'ala maka anointing ya na nke a na nke a asị na ọma mbeta nke ihe a niile bụcha iberibe mana ọ na-ebido n'ofu onye etu esi megide ya na Abuja kịta na-apụta ịgụ national anthem ma hapụ ya na-agụ ọnya mandate ebidoro ya isi ahụ ka eji ama ụtọ nsị emegide ya akpachara sie n'ime enefe onye atinye ya n'ọnụ ihe a niile etu a ka aracha ebido ọkwa singin na asị na ọdụ ka onwe ya na ọgba ahịa ozugbo asị na ọgba n'ara bifo ị na-eme onwe na dada ọ bụrụ ebere anya nke ya ghọọ na complete dose ebetiki biko pịachi ọnọdụ anya biko ndị be anyị Ogwumba nwere ihe kwuru about nwoke bụ na ji nwa obodo those kind of principle ka achọ and ụbọchị gọọmenti o nwere ife Peter Obi merụ o ji abụsọ people don't even know Peter o nwere Peter Obi merụ mgbe Obasanjo chọrọ ịbịa Yaradua chọrọ ịbịa na President Obasanjo but either of them chọrọ ịbịa wee kwadocha ife esi wee mee etu a ministry eje edozisi ụzọ ebecha budget ma ebe ya aza ụzọ ebe ya apachị ebe ya eti flawa ebe ya eti boromboro o wee sịfake na steeti nke ọ bụ a sị ya na president na-abịa ọ sịfa na president bịa na onye eje welcome ya n'ụzọ nye ya eji wee gaa bụ ụzọ ebe niile galop dị bụ federal road ka ọ mara asị akwe ọ sị na ebe galop dị even na ọ bụ na ọ dị possible mụ ebe mmiri dị si gbakwuo mmiri na ka moto ha tara mmiri ka president rito mana ụzọ ya arụ arụ pastor show ọ sịfa na that is it na ihe president na-abịa abụrụ bịa na flower n'ihe ọbịa bụ ka ọ mara ka steeti unu dị n'ihe federal road na federal job o kwesịrị ịrụ ifo that people ekwesị ụdị mmadụ ahụ na-enwe that kind of spirit ka ekwesị isend ọ bụ na ndị na senate people na senate bụ people ya bụ ekwucha kịta sị that na president chọrọ ije nata loan na China ikezi 80% as yes ofu onye na-ekunye si ka ọ goziri ife eju general loan a nwoke asị sit down okunye prome press conference na ndị senate na-achọkwa ijeje na approve ihe ka ejenata loan nke nata na nka ozugbo ife ọ na-ebe o nwere ike anaezie ka mgbọ for the fact that he speak up ka totes na atụ egwu emebu na-egbu oge oke egboghị nwụọ ka ihe dị ndụ emedo mana ihe nọ senate ihe nọ house of reps bụ nnọọ amamihe ya kpọ ha o nwere nke na-emegharị ahụ house of assembly members ya eje ifu gọvanọ ọbụna na nwa afọ na ana ndị igwe ka m kwuo na steeti m ndị igwe bụ gọvanọ ha chere na amachara yiricha nkosa akwa apụga ị chọrọ ka a napụ ha certificate ama na ndị eze niile nọ n'Enugu ji aka na abụọ kwee nwunye prezidenti n'aka si ya gwara anyị nna anyị nọ n'Abuja gozie nkukwu esi wee dị ya emara unless na change all this trend maka na ife omenu bụ igwe nọdụ na igwe bụ igwe ka ọ bụ na domain ya gọvanọ bịa na domain ya gọvanọ eje ebe igwe nọtụ igwe ije mitie na civic center ebe ọ bụla chọrọ ime emume it doesn't work that way mana ha eze ebe kịta ihe na-eketa ọkachana ndị be anyị na-epromote ọ dogburu onwe gọvanọ dị tenor 4 years more 8 years which is double his tenor ọ pụọ igwe continue kedu ife anyị na-echuru onwe anyị afa House of Assembly ọ ma nọ na house because na other pass law in fact most of law si na-apụta ụnụ agụrụ ya ịmana law kwesịrị ọbịa the first time ha je decha apụta ewere jekwo committee oversight committee eje peruzo ya after ya ochie ya azụ debate for the first time ewere n'akpa onye ọbụla ewere naba ndị aje na aja consult ndị be ha emekọta eme everything emecha weta second one after second one ewere na the third time debate is the final one. Ọ bụrụ nke a ga-eme public hearing. Public hearing. It's not done that way. That brings me from Piachi to ndị be anyị kwa na most association. After most of association, maybe village, youth, social club na youth. President nọgide ode constitution. Una ngoba ngore. N'nkwo sense. Constitution ayi ede. President amanfia. Ọkọ committee he dey draft. Another book constitution. Na ha ede draft constitution. Ewete a debate here the first time. And then all are available to everybody. They debate say onye obuna ewere na the inclusion and exclusion.
emecha ya wechi ya the second debate ọ ka nọkwa na draft constitution emechazie ya mgbe emezie final emezie agree mgbe harmonize ya ewe wepụta ya mgbe ha ọ ka nọ na draft anọ na floor gụchaa ya mee ya approve amend to everything I amend then akawo that draft the president assign onye assign ihe abụgo law mana anyị emezie kịta awa nọgide president nwoke kpọọ secretary ya ede constitution wete and constitution nke efebo ha onye ọbụla na-akụ aka ndị be anyị wena anyị aka a na-ekwu House Assembly how many of us ma ihe a na-eme how many even meetings a na-eme na village ma ka a na-eme ọfụma o mere ihe anyị na-eme ka anyị na-ajụ ese ka esi eme ụdị ife a ọhụụ gọvanọ anyị abụrụ nwa okpuru na ihe ọbụla a na-eme so biko ma ndị na House ma ndị anọ House ma ndị na-represent na nke Igbo enwere policies o nwere ihe igwe ya agwa gị ihe bụ ichie na-represent ụmụnna or village o nwere ihe anyị ekwu ise biko na anyị Igbo mekwe na nke ka nje jụta ndị be anyị ije jụta ha isese na ihe ndị be anyị kwuru bụ nke ịnọ House ebe legislator o nwere ihe anyị ekwu isi ya mba na ndị ziri gị ọrụ osi n'ihe a ka ha chọrọ no ngima ni be on your own na man is elected and let us say elected every other person ha che chugide ha ya gba reason I do am chugi because they elected let us say elected Ugwumba ebetike una won iwe wezina ekekwe ọ na apụ ọ bụrụ ihe na enye ngị ka iwe kpotu akpịrị nke mbụ isi enye m since last week wetebe ha nwoke m itokona si ọmụkwa na kamera dị ka mmụọ ihe kamera kwa mgbasi ndị ọcha ọ na-enekwa anyị adịkwa mma ịnamege ọ dị mma ụmụafọ Igbo hapụrụ mụ na Epechike na emecha na anyị ga-ama ebe anyị siri enu ka anyị ga-esiri tuo mana ihe anyị na-ekwu bụ biko anyị bụ ara na ha achụ ịpụ onye ọbụla tupu ọ pụọ onye nke na-anọchite anya mpaghara unu maka ihe ebe ọ na-eche eme bụ ọ nọkọta o buru ukwu akwapụta kee ụmụ nwaanyị si na gọvanọ nyere m enwezi onye na-eme n'aka ya na-abụghị na-epromotu pati na gọvanọ mere na iruo na steeti ụfọdụ etu a branded akwa ndị apụga bụ ihe juru evu ma ndị ọkara na-eyuzu iruo na ihe dịka ịfụ na e nwere ndị nke ka na-eyuzu nke ndị PDP ọ ndị a nakọtara tinye na ihe a ka gọvanọ ji si n'ume nke achasị anyị nwa bụ ndị Igbo nwere ihe ụfọdụ ọ ga-abụ ndị mba ọzọ mewe ebe a ha na-eme ha ga-asị na ọ bụrụkwa na ala Igbo na ọma mmekọ etu a Epechike kọfere ka egwe mara ya